Igbo bụ Igbo, ekene m unu. O nwere ife na-echu m ụla n'ala Igbo a, ya wee bịa ka anyị kwuo ya n'ụbọchị nke taata bụ afọ. Alụrụ ana bịa karịzịa n'ala Igbo a. Ya onye nwere ego, ọ dị ka chi eme ihe ọjọọ, o bido na-agwọ ọgwụ, na-eme mpịtọ dị iche iche ka ndị Chineke gozie ọfụma, ka ha wee si n'elu ebe a ha nọ wee daa, ka gị na ya bụrụ ogbenye. Ezigbo asị ka ọ bụ, maka na Igbo na-ekwu n'okwu sị na ihe ihe ọgaranya ji wee dị bụ ka ibu dịrị ndị ụbịam mfe. Ya na ọgaranya ga-adị, ogbenye ga-adị, maka na ogbenye ga-emecha bụrụ ọgaranya. Ọ ihe Igbo na-ekpe n'ekpere ya bụ na onye were nwayọọ o nweta ihe ahụ bụ ihe a kwadoro ya. Marakwa amalụ na ụkwa kpọkọta isi ọkpọ ka isi nwata, obube ebobo ka isi okenye, ọdaba ọdaba ọdawuo mbe, ọkpọrebe akpọrebe ọkpọrewuo eke.